Our brother, what they call Junior Pope, have finally went to rest today. I'm doing this video today for us that still living. You know, this life is not predictable what will happen next, but the only advice I'm going to give you is for you to be prepared. Always be prepared. Take good care of yourself because you don't know tomorrow. That thing that you will do after that you regret, do not try to do it as well because life is too short. However, I'm going to let you to watch the full video. Our heart goes to the family. May God guide and protect them. Let's watch the video together before we come back and continue. Paul Odonwodo ọ na-apụta ugbu a onye na-apụta nne ya na-agụgụ afọ ugbu a bụ nne ya bụ nwa amadi lara mmụọ ọgụ ma dịka isi kwuru na mbụ emechala anya bụ lining steeti ozu ya na-apụtazi ugbu a ka enwee ike buru ya gabazie n'ụlọ ụka ebe a ga-akara ya ụka ọnwụ na St. Peter's Catholic Church dị n'Umurumgbo ebe a
anyị si ehi ya tata na Okehe dị n'Enugu steeti. Anya bụ nwa amadi bụ Junior Pope alala mmụọ. A na-aga ugbu a na St. Peter's Catholic Church dị na Okehe ka a kara ya ụka ọnwụ tupu adọba ya n'ala. N'anya ihu nwanne ya nwaanyị nọ n'ihu ya bụ ụgbọala. Nwanne ya nwaanyị a na-akpọ Uju nọ n'ihu ụgbọala ahụ wee na-akwanyere nwanne ya nwoke ugwu ikpeazụ. Nwanne ya nwaanyị bụ onye na-ebe akwa ugbu a, Uju nwa. Guys, go to our YouTube and watch the full video.